Dede no. Imo. Mwana mari mongo. Aha umaka gineso. Apudali him awa ahụ ka m godere ji ero were mmanụ ote were ahụ tezuo onwe m anyị hụrụ ọkwa ahụhụ agala ele m anya na-esi ezere m ọ bụ ihe nshi n'ọbara dede nnọọ mgbe gị kwarịkwa ike dị mama mgbe m tere eze ahụ nshi Chineke eziokwu nnọọ abịapụla m go n'ụlọ mgbe ọbụla isi na-esi ọla anụ m nga m na-aje mmanụ ndị ya n'ọkụtụ m ji ya n'ihi yes. nwa ekwugo oke ọ dorisiri adorisi Imo ihe abụrụ traji dọkasị are you getting me? This is called swag. Cigar? No, swag. Yeah. Swag. Otu aka esiri mee ya from the factory. Okay? Maka Chineke aga m alarụ ụda ndị nke m dorisie ya ebe ote na-esi ihe. No, you cannot do that now because you are not the producer. Otu aka dọrọ esiri mee ya. Okay? Bekee wa abụra. Bekee wa abụra. Ha na-echu were m ya n'ọnụkwọ ihe ọma ha bịa Dorisi ya dodisi yo. You know I'm funny guy. I don't want to waste my time with you. Going out. Did you we before got I'm amnesia no no. Yeah. No wonder nganga. I am the I got to tell me Esimu Mudi side days Anyakudo. When I got Abejo Munjo, side of break. But I won't ask a bit on and national general. Then with the Hana and Bolan on more than Hana Cromso, Nahanum in Agapon, Cromote. Wafe aso nyako game sansi no bi nwa o be akon ro ngote koro wudi ote gafeto ote nsum biara lam bia ho maka o tele ntobora anye ho yeah always you no hey no ologi lombo ma hey I want them to what name it am ni ma no problem go you are my brother go ahead did I know so Sebu in on Ebuin on Obodo Igbo. I see him now, no Torres. Imo, I got Torres. I mean, none of the man, and I tag a moon, I need them room. Some Dylan John, Macadama like equal sasser. Come no horse. No, listen. It's not actress, it's an actor. I am an actor. Okay, art wa film obro an actor. Obro why? An actress. Okay? Oh, Tony actor. Yes. Oh, to why actress? Yes. I want no more. Oh, my nigga school, Maka. It's okay, I say, I saw him, Mamma, when he goes to elementary. So he has an elementary in our bush begin. What him get in our bush? It's not late, you can still go back to school, okay? I want to more or child about it. When the Ghana school or adult first education, only him with the Kego, and we brain pushing a little them Gamatalia. School and dog name, I think adult first education. He will not adult first education. Adult education, okay? Adult education is you can still go, no problem. Okay, what they oh my God, this guy is too they never demand, only put him to one on a more no be one. Okay, so go ahead. Did Emma, I don't know now. Makatuku, Anonymous, Machi. Otu nne si anato na ihe onyonyo maka chukwumna na ga-atọ nga aga ịgbaka atọ dedim awụ m atọ amụrụ amụ ọbara atọ nọ n'ime m ihe ejiri kpọmụwa ọbara atọ maka chukwum mmere ga-atọ dedele demgbe m obi mmere ga-atọ ga-agbaka ata ụdịka ụdịka ndị mmadụ bịa ha na-emetụta onwe ha ịmakwa ụdị atọ nwụ ọwa atọ commando na Jazz Bonds Ekeliem. Ya wongo. Itrongo ketrondo. Ngwa na bia. Konyo. Na bia. Iya kam ga na agwa ma na. Okay. Na bia.
Nabia, obote mmekiliri nwachukwu. Piom! Sento aka. Mhulalo. Mbepialalo ote kanga. Ngede nwanna m ni pialalo. Mpialalo. Yanabia. Mmagote kam. Yawote. Nja. Mlela nyelote mho elahia arampene nduku. Arampene nduku chabombo. Anaka ote. Mbiote mbia kwencho na hajote kwencho. Desote no. Nele kono hanelem. Mbiote halem lem. Iwe biem na mkuro biote. Asa tongu ngwa tam. Sa. Heliwi. Yeah! Hey, wait a minute! Wait! You come back here, man! Yeah, command. Hotel. With a bomb hotel. Get me a naked hotel. Ligre here. Hotel. Hey. Hotel. Be hotel. Yeah, wait. Have ya? Ligre have bomb hotel. Mbia. Basalang. Nahaja. Singa with a bomb hotel. Tired. Okapro. Makat ko gapro pom dangerous. Wewe maka. Ndiote. Leko hakana galelo. Ndiote dia. Pa. Hey, wewe. Wala komando. Jam. Jesus. Ndilo kwenu. Na mtigishi moto umubuku. Okunubuku na oduka sawo okunubuku. Awo ndiri chakuro ngun. Ndiote chilo ko na bebe. Na bro hotelote. Mure mote. I go kill you, man. We make my woman. Man, no bote. Nkotote. Asa tombo. Obra biasim weke. In Isaac Kawamunga. Obra na wostanga. Mowo. I don't obra sim no. Na ga sim netu. I want to come on. Or because I want my here quite come to my hand. Na kam neta wo ko take ko konji. Na go take abrijam. I got Imo, this ato cigar. Open can have at people can get high BP. High BP. Thank you. I am saying, but some of him gone. I'm boiling the man. This year, outbreak. Oh, 41. Baby, what do we have here? Oh, my honey. It's my brother. He just came to visit me. Hello. What is the problem? No. What is no? Ask him, sir. What is it trying to say? What is okay, what is your problem? Please don't insult my wife, okay? Many of them can't be about. No. What? Unerutelo. What is that? Man. Imo. The dog was it's a what dark Abraham some so that. Yes. Otu nwoke otu onye otu atọ otu nwaanyị otu atọ ha karịala mmadụ abụọ ọwa atọ sis. Did you bring your brother here to insult me or what? No, baby, no, it's not like that. It's not like that. I'm sorry. Imo, be careful. This is my wife. Oh, yes. Are you on your nuku de kataya? What? What's he looking at? What? I'm calling Belen Monkey. What is wrong with this guy? Ke tire.